My brother. Ekpe nam si owo wan bi ho ha. Owe egigwe dekwu. Egigwe kwu okwu ebe gbakọ. Onye na-adị ego ji ekwesịghị ịdị ya ọnụ. Na aka emeghe ebe oha. Mana jụ akpa o jukwa mmemme ajụ ose. Ka ọ wụchakwa ego akpara naanị. Mgbukpu he awụwa dịta awụwa mmiri. Aka mmiri yi ala ekurire n'iyi ala free. Awụwa giri pa. Sometimes o ji kwado akwamojo mana ọ ganaghị fada galamishon anya mara na se o wele ndị Igbo. Even onye Igbo kwere ike ji last card ya fada bịa mee ọgọ. Ala so ọ dịkwa ma o ji kacha anya hụ mana ipafudu di ego nwekwara otu ọ dị ọrụ akwamojo amaghị m mana aga m ịkọwa